ihe nwanne mere nwanne ya. Wetin brother do to his brother. Check ọnụ. Ọ dị mmanụ. Chai. Nwanne amarozi nu nwanne ya o. Enyi amarozi enyi ya e. Ibe amarozi nu ibe ya o. A na-ekwu nke mere eme ọzọ emekwe. Ọzọ emekwe. Ọzọ emekwe. Ọzọ emekwa n'elu ibe ya e. Nwanne amarozi nu nwanne ya o. Enyi amarozi nu enyi ya e. Ibe amarozi nu ibe ya o. A na-ekwu nke mere eme ọzọ emekwe. Ọzọ emekwe. Ọzọ emekwe. Ọzọ emekwa n'elu ibe ya e. Legodi, wetin brother they do to their brothers far away for Pakistan, where brethren gave his brethren church ka ha tutego ọmaghị na nwanne ya plan isiji ya gwọrọ ọgwụ ego. All he got is betrayal after standing as collateral. Judas ịrarago nwanna gị tinye n'aka ọnwụ. See the situation itinyere nwanna gị in, using your own flesh and ọbara to plan just for you to blow. Ọgbaka kpọwa gị odegwu boss atọ na boss mebata n'ụlọ to pose. Mind of some bad eggs, only them one day above. Shine your eyes, lot of heartless this day out there roaming around, looking for who to use for this their new way of blood money. Beware, they smiles always when talking to you, as if they are human beings. That's Kahato Tage, where they want agamo and beans. And I ask, where is the love that we promise each other? Where the love at? Where the blood that hold us together at? Some men are heartless, man. Brothers, be careful out there. Umunne, jizi nwanne ha na anara collateral. He disappear another one. That brother that is in chains is from Ohafia, and I feel pains for him. Please share this video if you get this video. Ndị Igbo, unu hụ unu n'anya. Don't use your brother for money. Be your brother's keeper. Don't be your brother's killer.